Odo akpụ enyi. Egbe bere ugo bere, ndụ mmiri ndụ azụ, onye biri ibe ya biri, onye jili wee gbuo ọchụ. Ndị nwe na ndị nwenwu ekela m oje kere, chi bụ otu agị, sọ ya bụkwa ekpere. Ụbọchị taa mara anyị mma o. No shaking down. Afọ ọma, orie ọma, nkwọ ọma, eke ọma. You don't get to see the be where you never be before. Kedu ndị a na-eme mkpọtụ ahụ? Kedu ndị ahụ? Eze mmụọ, anyị si ka anyị bịa mara nụ ka o si. Ịma na dara m ụmụ egbu ọjị. Okay. Nwa wee noche. Kedu ihe kpụ n'ụbịa? Eze mmụọ, na me be disaster. Na me where they eat human beings like pasta. Them know me cause me I don't do some kind things. And it dey very urgent, we won't do some kind things. Ọmụnwa bụ no sniper. Jụọ ese m nọ n'ịchanya ma irutekwa ọpa. Election don dey come, nwoke kwesịrị ịdị proper. Anyị ga-ebu ballot box dọkasịa pepa. Ngwanụ ka ịjụ ese, ọ bụ na ihe ọgụ nna iri nụ efe ka njugodi kpọkịrịkpọ ya n'odumodu, mana ma mission nụ taa ọ ga-ehodu. Cha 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 kuku cha kuku cha ku. The gods are angry. The gods are angry. Eze mmụọ, wetin dem talk na? Enyewa nwa dibịa ọnụ ọbọ mkpọrọgwụ na-ajọ ọfịa. Eze mmụọ jide nke a inwe ike iji agbara afịa. Nna gbadokwa ya dee. Ụmụ mmadụ egwu ihe. A na-enye egbe advice, anya ka dị ya n'ọkụkọ. Obedience is better than sacrifice. Ọ sị, obedience is better than sacrifice. Unu ebule ballot box again. Ndị unu na-agara ozi ọkwa ha na-efe na plane. I were ọkpa na-agagharị, tell me wetin you gain. Ụmụ ha nọcha somewhere, they know they feel the pain. Onye buru ballot box na aka ga-akpara ya, ndị na-adịghị obedient obi ga-agbawa ha. Nna disaster, come make we comot here. Amam nke eze mmụọ na-achọzikwa n'ịkonye m fear. Sniper see, this man self dey make sense. Make we go collect our PVC and be obedient. Final mix.